Akwa ifolo ndị a na vidio ma kịta ifolo onye truck pusher, ifolo onye wheelbarrow. O nwere ife m chọrọ iji these people wee gwa gị. Ịghọtago? Ụmụnne m na gị na-abụọ nọ na Lerive market, nọrọ n'Ọgbọ Ete market, nọrọ na Lagos, nọrọ na every part of Afia dị na Nigeria today na-ahọzụlụ. O nwere ndị enwelede ego fa eji wee gote wheelbarrow. Wheelbarrow abụrụzi obere ego kịta. You understand me? Ọnụ bụ ụmụ oge wheelbarrow bụ 7,000, 8,000 something igote wheelbarrow. But today ejizi ego eji ego motorcycle were ego wheelbarrow. So ịbatakwa n'ime afọ ị ga-afụkwa ndị enwere ego wheelbarrow afọ. Ị bịazie fụkwa ndị na-eji egote wheelbarrow afọ a na-ele ntizi ya n'akafa. Na ụmụnne m na-aga anụma, some of them nọ n'ime afịa na-ahọzụrụ, n'ime afịa Kaduna, n'ime afịa Kano, n'ime afịa Katsina, n'ime afịa Abuja, n'ime afịa Lagos, n'ime afịa every part of afịa nọ n'ala Igbo today na-ahọzụrụ. Even some of them say bụ ndị befe amali ifefa na-eme na city were a survive. Onyelofa ịpụta na street je buru egbe, onyelofa ịba n'ime ọfịa wee je buru egbe ka some of ụmụnna anyị si wee nọrọzịa n'ime ọfịa bụrụ na ba abụ aghọọ na ndị Fulani nọrọzịa n'ime ọfịa buru egbe. Do you understand me? Ndị a nọ n'ime ọfịa kịta na-eche ndị nọ na city na-ahọzụrụ. Onye akịta ịfụ na-akwa wheelbarrow nwere ike kwagide wheelbarrow anụnwa gochata keke bunye mmadụ. Onye na-akwa trọkụ n'ime afịa today nwere ike ịkwagide trọkụ gochata keke bunye mmadụ a na-emere ya akaụntụ. O nwere ike from ndị na-egwuru ogide onwe bọọsụ nwee shuttle bọọsụ na-agbalị ya n'ụzọ. O megide ife afọ gochata nwa obere Corolla ma ọ gochata nwa Sienna ma ọ gochata nwa Camry nụọ nwaanyị ka ọ zụzịa ndị bie. Ụmụnne ya nọ na village nọ n'ime ọfịa ka onye akịta nọ na city na-atanya bụ afụ. Onye nọ n'ime ọfịa nwanne ya ahụ natazie abịa kwuchiere ya ụzọ. Kedu ife ị ga-emela anyị? I don't know if you get my point. Ha na-ekele m na fa na-esecure our bush, mana ọfanwa na-apụtakwa na-agba ya na Fulani nọkwa n'ime the same ọfịa afọ ka fa nọ. Ụmụọma na ndị na-ekere mụrụ gị na fa nọ n'ime ọfịa na-achụ ndị Fulani the same ọfịa a ka ha na-apụtakwa na-agba mụ na gị na-abụ na ndị Fulani nọkwa na that same ọfịa afa nọkwa na fa achụnwụrụ ndị Fulani. Onwere nọ n'ime ọfịa na-eche ya ime ọfịa. All these our people if nọ n'ime ọfịa, they are a bunch of criminals. Ekpupeli gị ife ndị a na-eme ịpụpụ asọ maka na ndị Igbo si na ọya abụ alụ gbaa alụ ọ bụrụ omenala. Nwanne ogigbo onye Igbo kịta nọ na city kịta na-atikikere eze ma ndị na-ebugharị gala ma ndị na-ahọzụrụ dị iche iche na-atụtụkọ na-edebe ọtụtụgide afọ because ọ pam okpeju ọtụtụgide afọ ruzie mgbe oge enjoy ya afụfụ niile ọ tara. Somebody anọrọ na village, ọ bata na village ọ sị ya nwanne m ele anyị ife, ọ maọbụ ọ bata na village chọọ ịgba nkwụ nwaanyị ọ sị na ya ga-esetụrụgodi ya. I don't know if you get my point. And ọjị setụlụ fetilie ọgba aghara agbabala egbe agbagbube mmadụ maọbụ a na-apụọ ya against his own will. Some of them ọ ya aba na-apụọ ịkwụọ 500,000, 1 million, 2 million, some 3 million, 5 million depending na ego na fafọ na akaụntụ gị ma ọ bụ na a na-apụọ gị. Ife m na-agwa gị bụ I don't want to talk much. But ndị nwegolo experience ife a na-agwa gị, they have seen me na this social media. So ife pastala azụ onye Igbo ebo datin ị ga-anọ na village buru egbe nọrọ n'ime ọfịa na-echeketa ụmụnne m na ga akịta na-ahọzụrụ na city. Ọ họzụrụ gị dị afọ guro. Some of ndị ifuru na-akwa wheelbarrow mechara nwee shop zụba afịa gbaba China. Sọmụpụta n'ime afịa na-agba ọsọ afịa si n'igba ọsọ afịa afọ mali people ebunye bi ya afịa ọkwụ ụgwọ shop. Then ọtagide afọ a niile the same thing ahụ gị nwa bụ onye Igbo ọzọ na-efesi na Nigeria ka nwanne gị nwoke a na-efesi n'ọnya bụ ihe na-ewute m na this issue. Ọ bụrụ na unu na-eme ife anụnwa fesie ndị ji anyị ncha niile bụ ndị politicians anyị, I will not be here saying anything. Ihe ọ bụla unu na-afa jetere jelena because of anyị ji anyị ncha niile na ana. Mana ihe o ji ewute m bụ that a lot of our people are complaining. The same nwanne gị afọ na-struggle kwa to survive. Anyị ncha niile kịta na-ata afụfụ anyị ncha bụrụ egbe
ịmara na ya own family ga-adịkwa ya nọkwa at risk. Anyị ncha niile ndị na-akwa wheelbarrow kịta na onye ọnwụ na bụle because ime iji onye na-akwa wheelbarrow kịta ọ chọrọ ihe upgrade life ya because ọ dịrọla amụ mmụọ wee kpọdo isi na ana. Oh, good morning kpatara, how are you? Do you understand me? Ejila anya dị mma eji ụka ekpere mana ọ nọ ebe afọ kwechili ma ndị na-agba ọsọ afịa enwere m ya mana o nwere ya o je weta oti 1000 5000 wee na-akwụ ugwu na ọ họzụrụgide ahụ nweta shọpụ ọkwụ ụgwọ shọpụ ebi ya afịa dị na ogwuru ozie nata vileji ekwuchieli ya ụzọ si anya mere boys ife ise ma ọfịa funu si n'ụlọ nọ n'anya ndị Fulani afụkwa ka na-apụtakwa na-apụ ndị mmadụ bakwa ime ọfịa unu ncha niile nọ n'ime ọfịa akwa na onye agha ole ka agbalị 90% of things na-eme n'ala Igbo today ụmụnne m na-aga na-abụ na participate in ya. I don't know how to beat around the bush. Ihe nji aga with testimony lapụ ife a ifere a na-eme na social media. A lot of things ife na-eme n'ala Igbo today bụ ụmụnne m na-aga na-abụ bụ ndị Igbo na-asụ the same asụsụ are the ones doing it. Agbakpo n'ime ọfịa Igbo oja apụta outside ajụ onye na-egbu. Mana otu okwu m na-awụpụta ebe a na m ekwu ana m asị na the last thing m ga-eme wee pụta ebe a tụọlụ gị asị to shoot you your narrative or whatsoever you believe. It is the last thing m ga-eme. I rather stand a role than lying to you people here. Enwere m ike ime ya aja anyị Igbo ga-agba m ụgwọ ya. But wepụ na aka enwe n'ofe tupu ọ gha aka mmadụ. Ama m the reason m ji agwa gị ife a maka na ndị Igbo si na ọ ya agba atakata akwụ wee kapịa ọnụ ịma na mgbopụ eruo na n'oke anaghị eri ife onye mụ anya. Unu chọọ ka obodo anyị bụ anyị Igbo dị mma ọ dị mụ na unu n'aka o ọ dị anyị ncha niile n'aka. M na-agwa gị the truth, onwekwa onye Igbo imejọrọ obi dị mma o. A lot of ndị Igbo adịrọ happy is what is going on. O nwere ụmụnne m na-aga na-abụ n'obodo oyibo pịa adịrọ mma na-achị nata ala Igbo mana fafu ife na-emene for ya enwe the mind to come back. I'm just being honest with you. So echiche m na-aga na-abụ n'iriri na-echeketa kedu ife anyị ga-eme ka aka mụọ situation down. Onye biri ebiri anyị ma ife anyị na-aya ofu parasite bụ ihe ji anyị bụ Nigeria. So ya hazi anọrọ obodo ya tere etito onye Igbo ọzọ ọ dịrọ ọjọọ supposedly dị etu afọ kenekwe m unu asịkwa m nke onye chi ya zere unu si nnu ya atamata no problem unu sikwa nnu ya emume no problem mana m ga-adị happy ma ọ bụrụ na ngị nwa bụ onye Igbo bụ ihe mere datin karịa onye ezi ka emesịa.